Akwa ngwala unu na ahịa anyị nọzi na mbụ aka nri kwa aka ekpe aka nri. So ebe anyị nọ na mbụ na Sari Angels Empire. Ọ dị na New Haven. That is 111 Chime Avenue. Dị na Zandas Plaza. Umu Nne, bịa ka ifulu ihe nwaanyị a nwere. Bịa ka ifulu akwa na ihe niile nwaanyị a mere. Bata na inside ka anyị lụọ. Jigbo Man live. Nwaanyị ọma ka eke imekwere? No, Jigbo Man. A na-emekwa? Yes, sir. Confirm. Na mgbede a, onye anyị nọ na nke bụ odogwu nwaanyị na-emesi ihe ike n'Enugu steeti. Nwaanyị ọma biko, anyị ga-ala eke ka ị kọwala anyị afa gị, kọwakwala anyị adreesị ebe anyị nọ. Okay. Afa m bụ Salome Njoko. Ebe ị nọ bụ na number 111 Zandas Plaza dị na New Haven na Enugu steeti. Ihe anyị na-eme ebe a bụ anyị na-ere akwa. Anyị bụ store that deals on clothes. Afa anyị bụ Sari Angels Empire. Anyị na-ere kids wear, overalls for babies outfits for outings, for homes, and also adult wear. We have the ladies, their cargo pants, their jeans, sorts of things. I need a motor worker, I need a bikes, I need a swimming trunks, I need a swimming accessories. So when you have nature and ladies we do both in Turkey, America, and different countries. You see different outfits from different countries. Confirm. Una afugani ihe ọ na-eme dị m mma ọhịa ngwala unu wee sị na ije m nkịta bụ aka nri kwa aka ekpe akwa aka nri. Ihe dị m n'obi bụ ka biznes gị na-aga ka nke mụnwa na onwe m na-agakwa dịka anyị ga na-atakwa jigbo anyị na-egopụkwa akwa. Ịbata ebe a ị ga-afụ ya na ihe onyonyo anyị ife ọmarịcha akwa ọ na-ele fụkwa m pozishọn ebe ọ nọ. Unu ga-abịa ka unu sọpọtụ ọnwa na anyị nwaanyị. Ọ na-agakwa aga na anyị chọrọ ka ọ gakwuo mmụọ. Ịghọtago? Ekene m unu. Nwaanyị ọma ịma na omenala anyị na nwa nwoke Jigbo bịara na be gị. Gajidene ka anyị mee omenala anyị. Nke a bụ nke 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 anyị. Jigbo Man. Abacha Sharp Sharp. Nwaanyị ọma ka ihe ifụdịrị na Jigbo anụwa Jigbo Man na-ele. Kọwala anyị. Jigbo bụ ezigbo ihe dịrị obodo anyị n'onwe mma. Anyị na-ayọ onye ọbụla ka ọ bịago Jigbo dịka m si ere akwa na-ere na shoe na ihe m na-ere. A na-ayọ onye ọbụla ka ọ bịa gote Jigbo. Igote mekwe Jigbo n'iwere gwọma abacha tama. Inwe ike jiri akịdị ma ọ bụ jiri fịọ gwọma ya. Mana anyị nwa akwa anyị na-ebute n'ọtụtụ obodo. Otu aka anyị si eshipukwe ya, otu aka anyị sikwa eme cargo. So ị nwekwara ike eshipukwe eri gị Jigbo, emeri gị Jigbo cargo. Biko nụ tamamu Jigbo, biko nụ ị ga-eji eme ihe niile. Ị na-iduhozi ịta onwe gị ahụhụ. Jigbo is at your doorstep.